Uyami Egwu nke Anam Uyami music empire where you come music one by Ugbo na-aga Anam association Indonesia branch one na no Ugbo na-aga by Emma Mara special one Emma Mara akara njiri mara geji mara ndị Anam Ugbo na-aga Umwana Ugbo na-aga no I no Ugbo na-aga biko chelo kamba ya o kanabazi Indonesia o I no Ugbo na-aga and all their life I no Ugbo na-aga Umwana Ugbo na-aga no I no Ugbo na-aga biko chelo kamba ya o kanabazi Indonesia o kanabazi Indonesia I no Ugbo na-aga Umwana Ugbo na-aga no I no Ugbo na-aga biko chelo kamba ya o kanabazi Indonesia o I no Ugbo na-aga onye ọbụla ka na-egbu oge n'elu ụwa anyị adịghị echekwa go onye ọbụla ka na-egbu oge nwanne m anyị adịghị echekwa go ọkwa si na-eme ngwa ngwa ka eme ya ala ọdachi onye ọbụla mekwa ngwa ngwa o ka eme ya ala ọdachi ka nabazi Indonesia o ka eje bute ikike o ọkwa si na-eme ngwa ngwa eme ya ala ọdachi onye ọbụla mekwa ngwa ngwa o ka eme ya ala ọdachi ka nabazi Indonesia o maka Ugbo na-aga o onye ọmụmụ nne ọkụnụ mara ụgbọ ama o so n'ụgbọ na-aga n'ụwa ya ka njikwo ụgbọ amala so n'ụgbọ na-aga unu makwalu moto ya ka na-ekwu moto so n'ụgbọ na-aga n'ụwa ya ka njikwo anyị chọrọ ụgbọ na-aga unu makwalu plane ya ka nji bịa plane so n'ụgbọ na-aga n'ụwa ya ka njikwo anyị chọrọ ụgbọ na-aga biko chelo kamba ya o kanabazi Indonesia o I no Ugbo na-aga December 218 na akwụkwọ December 218 na akwụkwọ onye ọbụla sola anyị ba n'ụgbọ na-aga o na chọba 219 bụ nne m n'oge adịla anyị na mma o egwu a bụ ụgbọ na-aga ụgbọ na-aga anyị nọ n'ụgbọ na-aga o ya ka njikwo ụgbọ amala so n'ụgbọ na-aga moto so n'ụgbọ na-aga plane so n'ụgbọ na-aga anyị nọ n'ụgbọ na-aga o biko chelo ka mba ya o kanabazi Indonesia o ebe anyị ga-adị bute ikike ụmụnne m egwu abụ ụgbọ na-aga anyị nọ n'ụgbọ na-aga maka nwana m na Jakarta Indonesia ndị ọ ga-adịle mma ndị gbara agbọ na mgba ụmụmeke n'ụlọ chao egwu abụ ụgbọ na-aga biko chelo ka mba ya o kanabazi Indonesia o ka anyị bute ikike egwu Anam association Indonesia branch anyị ekerekwa isi ice anigbe
ebu chairman omere ụzọ ụmụ Anam Indonesia ọshọra ka ịbụ abụọ onye ọma n'ikpe nwanne mma tọsi ezi ọhịa mụ nwe ihe ọrịa na mụ gaba n'iru chukwu gozie gị ịbụ omere ụzọ ụmụ Anam ya bụ na Jakarta Indonesia ọmahụ ebe na-ebute ikike anịkpe tọsi onye na-achọ ọrịa nwanne m n'odi ewe iwo ọchịọrọ na-agba oke onye ọma tọsi lee ọchịọrọ aka ebu abụ ebe uche ma na ịgaba n'iru chukwu gozie gị tọsi nwanne m egwu akwụkwọ na-aga aga biko chela ụka mba ya o anabazi Indonesia o your lovely one Angela Thompson ọ ga-adịle gị na mma ezi ogele bụ na ọgaba n'iru Angela Thompson ezi ogele mara obi dị ya o anyị nọ n'ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga Thompson ihe ọrọla mme ebe isi bịa ụwa gị odogwu na Indonesia ga n'iru ọchịọra ka ịbụ abụ omere ụzọ wa na Jakarta Indonesia anyị nọ n'ụgbọ na-aga aga udu maka vice chairman Basil Ikem na ụmụ ọbalishi ụmụ ọba Anam ife melụ mma wa na Anam ọ ga-adịle gị na mma onye ọma Basil Ikem nwachi meleze na Jakarta Indonesia chukwu gozie gị aka ife melụ mma nke izizi na Anam onye ọma Basil ife melụ mma na ọ na-adị mma ife melụ mma na-adị mma o ife melụ mma na-asọ ụsọ ọ na-asọ ụsọ machi meleze gaba n'iruo na ọ ga-adịle gị na mma o egwu akwụkwọ na-aga aga o anyị nọ n'ụgbọ na-aga aga o anabazi Indonesia o Disemba 2018 na-agwụgọ Disemba 2018 na-agwụgọ onye ọbụla asụnyela anyị ka anyị baga n'ụgbọ na-aga aga o ka anyị nweta 219 ụmụnne m na ọ ga-adịla anyị na mma egwu akwụkwọ na-aga aga ife mere mma ogogo ya adịle gị na mma onye ọma Basil chukwu gozie gị ife akpọrọ aka ọ na-azana ife melụ mma na-adị mma o mgbe ọ na-atụrụ dike Basil anyị alịmarụ oge gara aga Basil nwanne m ọkwa ịkpọrọ ụmụ ya megbu okwu isi m nweta akaụntụ m ị ga-etinyelu m sọntị Basil nwanne m itinyere m 20,000 gaba n'ihu ebe gị chukwu gozie gị Basil Ikem music sponsor ọ ga-adịle gị na mma isu ka nkene ezi oliakụ gị Mrs. Adaeze Gold Mama Prince Chigozie Ikem ọ ga-adịle ya na mma osodiema gaba n'iru na mmanwa ibodo n'ụlọ ya ụmụ Anam ụgbọ na-aga aga ụmụ Anam ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chela ụka mba ya o anyị nabazi Indonesia o ọgba si na-eme ngwa ngwa eme ya ala ọdachi onye ọbụla mekwa ngwa ngwa o eme ya ala ọdachi achọba ebe anyị ga-abụ echi ụmụnne m onye ọbụla achọba akala aka ya o Belis onye chọrọ m aza ego the Egwu treasurer Anam Brothers Association founding member ọ ga-adịrị gị na mma Brother Association Indonesia branch onye ọma Fidelis nwachi meleze gaba n'iru chukwu gozie gị egwu abụ ụgbọ na-aga aga o anyị nọ n'ụgbọ na-aga aga o egwu abụ ụgbọ na-aga aga Fidelis ọya chọla m nwazụ ego chukwu gozie gị Egwu treasurer chukwu gozie gị Yesu ka nkenelu gị your lovely wife Udezu Fidelis alazọ
wuli nụlụ ya o nne m ọma na anyị nọ n'ụgbọ na-aga aga ụmụana mgbụgbọ na-aga aga ụmụana mgbụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga onye ọbụla abụghịla anyị n'ụgbọ na-aga aga onye ọbụla ka ị na-egbu oge n'ụgbọ anyị adịghị echekwa go onye ọbụla ka ị na-egbu ọgwụ nne m ewo ewo ụgbọ adịghị echekwa go ọ na-adịghị echekwa na-egbu oge na uru maka onye ka ọgwụgwa aka Kelly Ward Achibeleze na nwa finance nwa ụmụ ọbalichi na ọ ga-adịle gị na mma onye ọma onye kachi Achibeleze na Indo Chukwu gozie gị Indonesia line-up ndị ọ ga-adịle mma o egwu abụ ụgbọ na-aga aga o anyị nọ n'ụgbọ na-aga aga na nkedekwa masị Ndubuisi Okoye nwanne ya Rose ọ ga-adịle gị na mma ụmụana mgbụgbọ na-aga aga ụmụana mgbụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga o onye ọma Moscow Ndubuisi nwanne m nwoke odogo Achibeleze gaba n'iru Chukwu gozie gị anyị nọ n'ụgbọ na-aga aga o anabazi Indonesia o onye ọbụla mekwa ngwa ngwa eme ya lọdachi anabazi Indonesia Moscow odogwu na mmụọtakwa agbaka emiata Anam ọ ga-adịle gị na mmanụ ụmụana mgbụgbọ na-aga aga ụmụana mgbụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chela ụka mba ya o anabazi Indonesia o iru maka Chukwudi Okoye Assistant Secretary Anam Brothers Association ọ ga-adịle ya na mmanụ onye ọma Chukwudi nwoke m Chukwudi Okoye odogwu Assistant Secretary onye ọma o Chukwu gozie gị anyị nọ n'ụgbọ na-aga aga o onye ọbụla mekwa ngwa ngwa anyị mee ya lọdachi ka nna agwa ya ka nche kelekwa Anthony Master Book Anthony Gabriel Okuobili ike na Indonesia ọ ga-adị ya na mma ọnwụ ikwu Anam anyị nọ n'ụgbọ na-aga aga maka Indonesia line-up ice water ụmụana mgbụgbọ na-aga aga ụmụana mgbụgbọ na-aga aga kedu maka Anthony Master bụ Koyoma Anthony Gabriel Okuobili odogwu na Indonesia gaa n'iru anyị nọ n'ụgbọ na-aga aga o egwu abụ ụgbọ na-aga aga biko chela ụka mba ya o anabazi Indonesia o amikwu Anam ọ ga-adịle gị na mmanụ egwu abụ ụgbọ na-aga aga o onye ọbụla ka ị na-egbu oge n'ụwa anyị adịghị echekwa go onye ọbụla ka ị na-egbu oge nwanne m ụgbọ adịghị echekwa go iru maka Izubes Obio nwoke ọ ga-adịle gị na mma akụnwere oge one of umikwu Anam Chukwu gozie gị onye bụ isi Chukwu nwanne mma obi ọrịa odogwu obi ọrịa nwoke onye ọma ịbụ akụnwere oge nwanne m umikwu nwanne m odogwu na Indonesia
egwu abụ ụgbọ na-aga aga o ka nọ na ya o anọ n'ụgbọ na-aga aga o biko chela ụka mba ya o ka nabazi Indonesia o Indonesia la nọ ụmụana m ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chela ụka mba ya o ka nabazi Indonesia o ọchọm Indonesia connection ọ ga-adị ya na mma onye ọma Loichus Nwachimeleze na Okolobịa Chukwu gozie gị Indonesia la nọ Chukwu gozie gị alọghị nwanne mma Chukwu gozie gị alọghị nwanne mma nwọchọnkụ dịka onye ọ ga-adịle mma odogwu na Indonesia connection Chukwu gozie gị onye ọma egwu ahụ ụgbọ na-aga aga kedu maka onye dịka nwanne m onye dịka nwaanyị abụ ọsọ odogwu ọbẹ ice ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga nwanne m onye dịka chi onye dịka nwaanyị agba ọsọ odogwu ọbẹ Nwachimeleze na Jakarta Indonesia ọyọma ebe ijele ibulu ikike nata na ọ ga-adịle gị na mma ọgbasị na akụlu ụlọ ujo nwee gbuo onye gbalịa ọ dịlu n'ogwu onye chelie onye dịka nwaanyị agba ọsọ odogwu ọbẹ agbasi ego nkịtị na Jakarta Indonesia odogwu ọbẹ difensọ ọkwasị na-eme ngwa ngwa ka eme ya ala ọdachi onye ọbụla mekwa ngwa ngwa ka eme ya ala ọdachi egwu abụ ụgbọ na-aga aga biko chela ụka mba ya ka nabazi Indonesia maka egwu abụ ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga chọọ ya chọọ hiba sija hiba ice water chokweli uchede wanna obogote ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga kedu maka Arinze nwoke Igbo oke ọkpụ na mmịata egwu ahụ ụgbọ na-aga aga Arinze Okechukwu oke ọkpụ na mmịata Anam aka Arizona na Jakarta Indonesia nwanne anyị nọ n'ụgbọ na-aga aga na adị egwu oge ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chela ụka mba ya anabazi Indonesia Arizona na mmịata Anam ugwu na Jakarta ọ ga-adịrị gị na mmanụ ụmụaka John nwa obeluo Mbanefo aka Shakina odogwu na Jakarta wa na mmịata Anam onye ọma John nwanne ma obeluo Mbanefo Shakina ebe gị nwanne m odogwu na Jakarta ga n'iru John obeluo Mbanefo Shakina odogwu egwu akwụgbọ na-aga aga life anụ ụgbọ na-aga aga na adị egwu oge ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chela ụka mba ya anabazi Indonesia ọgbasị na-eme ngwa ngwa eme ya ala ọdachi onye ọbụla mekwa ngwa ngwa ka eme ya ala ọdachi anabazi Indonesia ka egwu abụ ụgbọ na-aga aga kedu maka onye obeluo aka
mazụọ ego na Indonesia. Egwu abụgbọ na-aga aga live. Ụmụana m ụgbọ na-aga aga nụ. Ụmụana m ụgbọ na-aga aga nụ. Anyị nọ n'ụgbọ na-aga aga o. Biko chelu ka mba ya o. Anabazi Indonesia. Onye ụmụ onye kwele nwe obelu o. Chukwu gozie gị. Ebe ike mazụ ego nụ. Ebe ike mazụ ego. Onye mmịata obodo m. Chukwu gozie gị. Onye mmịata obodo eze. Mana ọkwa mụ Amerịka mmịata bụrụ obodo eze. Ọ mụ Amerịka. Ụmụana m ụgbọ na-aga aga nụ. Anyị nọ n'ụgbọ na-aga aga o. Ka nna agwa anyị. Ya ka anyị kwuo. Ụgbọ amala so n'ụgbọ na-aga aga o. Moto so n'ụgbọ na-aga aga. Pledi so n'ụgbọ na-aga aga. Ya ka anyị kwuo. Afọ nnụnụ ka esi eje obodo oyibo. Afọ nnụnụ bụ pledi. Egwu afọ ụgbọ na-aga aga. Kedu maka Super Tony Niger Boss son of Hitler. Ọ ga-adịle gị na mma. Nwoke afọ landlord na Ọka Super Power. Onye ọma Super big gaba n'ihu. Ọchị mere eze n'okorobịa. Anyị nọ n'ụgbọ na-aga aga. Super Tony Chukwu gozie gị. Niger Boss son of Hitler. Chukwu gozie gị. Ọchị mere eze gaba n'ihu. Na ọ ga-adịle gị na mma o. Egwu abụ ụgbọ na-aga aga. Nwa m weza Anam. Ọ ga-adịle gị na mma nọ. Kedu maka Sova onye dịka amụrụ onye na-ego na Jakarta. Nwanne Johnson Ide na Nnewi. Wara metisi Anam. Odogwu Christopher nwoye amụrụ onye na-ego. Chukwu gozie gị. Ịbụ amụrụ onye na-ego. Odogwu n'Indonesia ga n'iru. Egwu abụ ụgbọ na-aga aga o. Ụgbọ na-aga aga o. Anyị nọ n'ụgbọ na-aga aga. Biko chelu ka mba ya o. Anabazi Indonesia o. Anabazi Indonesia. Ka nche kene Peter Emeka Biose aka Abo the law Papa Chiamaka Odogwu na Jakarta, Indonesia, and his wife Mrs. Chinasa Peter Emeka, office lady. Ọ ga-adị ya na mma, office lady. Eziokwu nwanne nwanne. Ụmụana m ụgbọ na-aga aga nụ. Ụmụana m ụgbọ na-aga aga nụ. One na Jakarta, Indonesia. Everybody na-akọli ya o. Everybody ebute ikike. Onye ọma Peter Odogwu. Peter Nwemeke Biose. AKA above nwanne m, above the law. Machi mere eze gaba n'iru. Ezi Papa Chiamaka o. Ọ ga-adịle gị na mma o. Odogwu na Jakarta, Indonesia ga n'iru. Isi ka nke n'ole akụ gị. Eziokwu ya bụ Chukwu na-asa okwu. Chinasa nwanyị ọma. Office lady. Egwu abụ ụgbọ na-aga aga. Ilu maka Chief Chinedu Nwasa Ọkwuobili Omemgbe Ochi 1 The Egwu Petrol Anam Branch Indonesia Papa Chimamanda na ọ ga-adịle ya na mma. Ụmụana m ụgbọ na-aga aga nụ. Ụmụana m ụgbọ na-aga aga nụ. Anyị nọ n'ụgbọ na-aga aga. Biko chelu ka mba ya o. Anabazi Indonesia o. Onye ọma Chinedu Nwasa nwanne m Ọkwuobili. Machi mere eze gaba n'iru. Chukwu gozie gị. Omemgbe Ochi 1 Chukwu nọ ya lụ gị. Egwu Petrol Chukwu gozie gị kalịa o.
egwu abụ ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chela ụka mba ya anyị nabazi Indonesia Disemba 2018 agụgọ Disemba 2018 agụgọ onye ọbụla asụnyela anyị ka anyị baga n'ụgbọ na-aga aga anyị nweta 2019 ụmụnne m na anyị ga-ebuli ikike mana eziokwu iru maka Igbo Bike Okonkwo nwata na-achọ nke wan na mgbe enwere m Anam odogwu n'Indonesia onye m Igbo Bike nwanne m Nwachimeleze gawa n'iru Nwokonkwo na mgbe enwere m Anam ebe ahụ ka isi bịa odogwu n'Indonesia nwata na-achọ nke ya na ọ ga-abụla ajọ nwa nwafe eze eze nnụ ahụ eze ga-elu gị eze ga-elurele gị igwe odogwu na Indonesia mana oge ememe na Jenụwarị 2nd ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga igwe kedu maka mụ na Achis obele nwa anyị nụnụ ka nkerekwa Sunday Nwachimọba Ndekwe aka Sunny Bule ọ ga-adịla na mma Sunny Bule aka Ọmabadị Nnekwu aka Igwe Formatic Sunny Bule is the first Mekoka Anam in Europe. Yeshua Kankene, your brother, your friend, Sunday Computer, Ogadle Anam, Egwu Abubo Nagaga. Odogwu Sunday one ma, Nwachimeleze na Jakarta, Unu Mekenege, Egwu Abubo Nagaga. Biko chelo kamba ya anabazi Indonesia anabazi Indonesia Igwe Formatic Egwu Abubo na-aga biko chelo kamba ya anabazi Indonesia kanje wele kena akene tonofo ya bụ tonofo nora Nwachimeleze n'indo Chukwu no ya loge Egwu Abubo na-aga anyị nọ n'ụgbọ na-aga aga onye ọbụla abagara anyị n'ụgbọ onye ọbụla ke na-egbu oge n'ụwa onye ọbụla ke na-egbu ogu nne m onye ọbụla ke na-egbu ogu nne m ewo ụgbọ adị echekwa gị tony of honora mgbe nwere m Anam odogwu oji 50 m ọ ga-adịle gị na mmanụ uru maka Honorable Okeke Napụchukwu Adaba Nwachimeleze 1 na Jakarta Indonesia PRO 2nd Ụmụeze Anam ọ ga-adịle ya na mmanụ onye m Honorable n'enu Okeke ịbụ Napụchukwu Nwadaba Nwachimeleze na Jakarta Unu mekene gị Egwu Abubo na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga ka nna gwa anyị nọ n'ụgbọ na-aga aga ka nkenekwe nna m Egwoba ọ ga-adịla ya na mma nna Classic Nadis ụmụọta mmịata Anam Nnam Nwachimeleze gaba n'iru Nnamdi Agwọba the Classic na dị isi nwa mama ọ ga-adịle gị na mma Egwu Abubo na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga onye ọbụla ke na-egbu oge n'ụwa anyị adị echekwa go onye ọbụla ke na-egbu ogwu nne m na anyị adị echekwa go kedu maka Monday Edezuno
Chim Amanda the young money na ụmụ atakwa akpaka Amanda investment ọ ga-adịle gị na mmanụ odogwu Monday na-eso n'ọhịa ọma Chukwu gozie gị Machimeleze na Jakarta Amanda investment young money Chukwu gozie gị karịa egwu abụ ụgbọ na-aga aga biko chelo ka mba ya anabazi Indonesia anabazi Indonesia ọkwa si na-eme ngwa ngwa ka eme ya lọdachi onye ọbụla mekwa ngwa ngwa ka eme ya lọdachi anabazi Indonesia ajapịala ikike egwu abụ ụgbọ na-aga aga nwanne anagbakwa egwu agba gbaa ya agba hiba ice water ụmụana ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chelo ka mba ya enweta 219 ụmụnne m anyị nọ n'ụgbọ na-aga aga biko chelo ka mba ya enweta 219 ụmụnne m n'oge adịla ya egwu abụgbọ na-aga aga Anam Association Indonesia branch ụmụana ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga